Wow. It's me again, Chinwe Adigwe Chinwe Namuku. Abịakwa m ọzọ with ofu asịlị kwa. Na kwa m ọkụ asịlị m ga-aza gị this time around, man, because I go around looking for good stories. Hey man, majority of the times ndị mmadụ bịa fa na-ajụ m lafile. Ide eli nne n'ụzọ. Ndị otu m na-asọkwa anya ọfụma ọgbọkwa ebe ọ bụ na foto balance ya libe nni. And no matter how enticing nni isi lady, otu ọbụla ọsọkwa dị nni na-ama. Nne gị anya ọ bụ na ikwo nwa n'azụ ma na ikwo nwatakịrị n'aka. Sorry, I'm not buying. Adị m eli. Why? Because of a story my mother a long time ago. It's about 10 years ago. So the thing be anyelo maka o neme. Also kwa bone na chaka akumili igwe. Ekulu nwa na aka na ele ifa na eti no ni ifa na eli. Ne sorry. Mare goro. Mo nwa na ele ifa ikubie idobie no no. Tonye ga na ele telo gị nwa. Ibia si ile ihe. Well, one woman now could Enugu South local government area in Enugu State. Nele moi. This woman go di poponke makandili ya. Asina the moi na ato. Nwanyị a bi this moi. In fact, ọ na moi yo ga-ele that day ga no n'Itewu. Moi yo ga-ele that day ga no n'ite. Like aka na esi no koma na egosi gị. Ka efu ka moi this woman na si ato. Welu ofu mbosi ekwu nsu chọrọ iyali the woman aja na gani we na agwọkọ moi oge ele ndị isi bịala igo moi efu na moi ya dị wabere already ụfọdụ si ka fa nọrụgodi around na farmer like fa banyecha anyị local government anachite kwa azu ege nke ha chala dị moi go ihe ka ifu ka esi agba dị moi nkili onya ka nwatakịrị nwanu na-egbe igbe bịalụ n'ụlọ m na-ebe ntụcha ebe ọya nọ nyonsi furu ebe ọya nọ nyonsi ọbụrụ ebe mamia na mix moi ọ ga-elesi ndị mmadụ my dear nwanyị mụrụ nwa bụ nwanyị mụrụ nwa ewu nne o wee kunile nwa ya ficha aka ya kunile nwa ya wee menụ ka oficha ya ike ịmago na ụdị ife ọ na-abịa ikunite nwatakịrị mee ka iwapụ ya pampas mgbe ahụ pampas ewu ebere ọ napkin ka ọ wapụ ya napkin mmanụ ka ya esi mee nwatakịrị ọfụma ọ mara na ọ ga-eshift ebe ọ na-eli esi moi ndị mmadụ na-eli moi ya ga-elesi ndị mmadụ ka ọ na-emepe nwatakịrị ike ka nsị nwa si wee gbaa pịm wee gaa nnọọ n'ime moi ahụ mmịa na-emix wee gaa nnọọ n'ime dị moi wee si otu ahụ pịm ndị nọ n'akụkụ fọrọ ya gba nkịtị ka ha malụgodo ihe ga-eme nwaanyị wee mechasịa nwa ya fichasịa nwa ya wee bịazie ebe ọ na-emix moi ya a na-ene nwaanyị anya ka o buru dị moi wufuo nwaanyị wee weta ngaji wee jee n'elu moi ahụ wee kulu mmiri nsị nke ọ fụrụ anya sorry, I'm not laughing. Ama m na enwere data wee kulu mmiri nsị wee kupu then nke ọ na-ekupu nwụrọzi o wee welu ihe o ji atọ ọnụ moi wee tọnụkọta everything ọnụ ndị dị n'ebe a wee tie eo my dear, otu a ka nwaanyị ndị Enugu South ife nji akpa afọ ebe a bụ na ihe eje nwuju ese na nke na-emekwa ebe a bụ nke bụ eziokwu ihe eje nwuju ese ma o mere eme ma na o mere eme otu a ka fasili debe moi nwaanyị na-abụ osinye moi ya nọrụ n'ite egosi ya bidozi abu ya lebazia moi ya kedu ife njikọba akụkọ mgbe ụfọdụ anyị nwe ike ya na-agba mbọ ka Chukwu na nyela anyị aka you know
onwe ike ọbụla obere Nokia touch anụ maka anyị na-ele anyị emegide lute ebe ofozi nọ edego TE desi oke nke ma bụ Tecno de enyo na afozi mgbe a ga-ede o ịmanụ idezuo ya o inweta ife ị chọrọ ekwensu bịa nnọọ welu nnọọ mgbe ahụ ya salụ gị ihe mgbe ilu ego n'isi mbido. Imagine ọnọdụ nwaanyị akara ilugo now na ọ bụrụ na o mere that single mistake, ofu mkpụrụ mistake na polia all the customers on nwelu maka ife fama bụ na fact ji ọsọ wee pụọ onye pụọ kọọlụ nwanne na poison nke ị na-eli mee maka ịmarọ nke meburu n'azụ gị ịmarọ nke ị na-afụrụ anya maka na-afụ nke anya ka eji malụ ụfọdụ jikwazi ama onye ma monse nwe na-akpọtali ya customers. Enwere ife ndị Igbo anyị ama nkọrọ na akụkọ ụfọdụ bụ ịda otu a yotago so onye ka anyị jikwubie a single mistake nwere ike ya salụ mmadụ efe mgbe ị na-eme ihe banyere ọra nne nna ka anyị fie aka n'anya kwanyelu onwe anyị ugwu mmanụ na ụfọdụ ife nwere ike ya sala anyị ife ịmanụ niile eme ife a na-eli bido mebie n'oge wele aka ahụ iji bidio nne welie metọpịa afta ka m nụchara akụkọ a from ọnụ nne m maka na mgbe ọ dị ndụ ọ na-alụ na Enugu South ọ melụ mụ nne mfu onye ọbụla m chọrọ igo ihe ọ bụ na okwu nwatakịrị n'aka ọcha ọbụla ọ sọkwala ya dị ife m ga-elota bụ ife a mee nwaanyị a na-ele moi moi ọ dị m ka o mekwugo nwaanyị nke nnachi igo ihe ya mee m zelie gụnwa na onwe gị n'ebe a na-ege m ntị ọ nwee ike ọ bụ na o nwego udele akụkọ anyị nụgoro mbụ hit it on the comment section on the comment section kọọla anyị nke ị nụgoro mgbe ọ melụ na ka o si wee mee ka ndị ọzọ na-ege na ndị ọzọ na-afụ ife ị na-ede wee wele ya mara ife biko ebe afọ ịfụ subscribe button ọ bụ na ị like asịrị ya na adị na-akụ once in a while biko hit the subscribe button, subscribe to my page on YouTube ka ị malụ kene mgbe ọbụla m bidoro ịkụ dị asịrị mgbede gba ha abịa kwụọrọ ya na ntị gị kpụrụ asịrị oge asịrị eruola. Daalụ nụ aka m bụkwa Adaeze Chinwe Nnamoku Lafile onye egwu onye ife akụkọ na-eme na-adị mma n'ọnụ mgbe ọbụla. Ciao.